ugbu a anyị na-eji mata etu ụmụafọ ala Igbo si wee madobe aha ndị na-achịgasị na South East steeti mara amara na ihe dị egwu ga-eme ngwa ka ịwa ụmụafọ Igbo tata anyị chọrọ ịmara etu anyị si madobe ndị na-achịgasị anyị na steeti anyị ngwa ka anyị jeenụ achọrọ m onye ga-agwa m aha ndị na-achịgasị anyị nọ na South East steeti aha ndị isi ala ha ịzata ise n'ime ha anyị enye gị 1,000 naira abụọ ka onye na-eje mbụ. His Excellency Honorable Dr. Barrister Peter Mba. Okay. Onye nke abụọ ga-enye anyị ise. Someone? Enye anyị ise. Yes. Wetin dey worry dis one? Happiness. Amas moyo so How chim? Ndị na-achị na steeti South East ị ga-enye m aha mmadụ ise ngwa ka onye ọzọ For the struggle. onye na-achị gọvanọ na-achị Abia steeti gọvanọ Alex Oti, gọvanọ na-achị Imo steeti Dr. Hope Uzodimma, gọvanọ na-achị Enugu steeti Honorable Dr. Barrister Peter Ndubisi, gọvanọ na-achị Ebonyi steeti bụ Honorable Dr. Francis Nwefuru, gọvanọ na-achị What do we hear of this? Ọ sịrị anyị mmadụ anọ achọrọ m ka m mara ma onye nke a ma ọ ga-emezuru anyị ya nke m mara ma ị ga-ehichapụ anyị anya mmiri adị anyị n'anya. Ndị izizi njuru azatachaghị ihe njuru ha. Gwa m ndị na-achịgasị steeti anyị nọ na South East aha ndị ọchịchị anyị nọ na ya. Gwa m aha mmadụ ise i were 1,000 naira abụọ kịta tido. Aha mmadụ ise na-achị South East. Nke mbụ bụ Barrister Peter Ndubisi Mba. Nke abụọ nke na-achị Imo steeti bụ nke na-achị Imo steeti bụ Hope Uzodimma. Nke na-achị Abia steeti bụ Gọvanọ Alex Oti. Nke na-achị Ebonyi steeti bụ Nwifuru. Gịnị bụ ezigbo aha ya? Anyị ma na Nwifuru kpọrọ aha ya n'isi. Francis Nwifuru. One ka ọ fọrọ? Nke na-achị Anambra steeti bụ Charles Soludo. Biko unu aka zawa. Ọ zatachara ha ncha anyị ga-enye ya 1,000 naira abụọ ya ka o tido. It is what it is.